Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Oyiri Kraịst abụghị okpukpere jụrụ oyi. Achọrọ m ka ị gee ntị na nke a. Ahụrụ m na nke a dị mma. Okwu a bụ gaba nọ n'ebe dị 1,542 n'ime akwụkwọ nsọ. O nwere ebe 64 a ga-agbakwasị ụkwụ. Ya mere, mgbe obi gị si gị nọrọ n'akwa ndina ụbọchị ahụ niile, nọrọ n'oche ụbọchị ahụ niile, mgbe ahụ bụ mgbe ị nwere ike isi, echeghị m, nke a bụ ihe Chineke chọrọ ka m mee. Echere m aga m ebuli wee gaa mere mmadụ ihe, gaa hichaa akwa m. Ịma n'ezie, nwere mgbe anyị ga-akwado ịnọ n'oche ruo ụbọchị ahụ niile. A na-eme nke a na mgbe na mgbe, mana ọ bụrụ na ị ga-eme ya, mee ya na obere agụụ na ịnụ ọkụ n'obi. Adịla ka gị sị, anọ m n'oche a, ana m akpọrị ndụ na ya. Toonu Chineke. Ọ dị mma, ị na-aghọta ihe m na-ekwu? O nweghị ihe nwụrụ anwụ na-eto Chineke. Okpukpere nwụrụ anwụ anakwaghị eto Chineke. Ọtụtụ n'ime ndị kpere m ikpe ma kọchakwa m bụ ndị dị ka ndị Farisii, ndị okpukpere na-enweghị ihe ha nọ na-eme. Ọ na-atụ n'anya ọtụtụ mmadụ ndị na-enweghị ihe ha na-eme na-eji achọpụta ebe onye emege si na-emeteghị ya. Akwụkwọ nsọ kụziri anyị na Rom 12:21 na anyị ga-ejupụta n'ọnụnọ ọkụ na imesi ihe ike na n'ọkụ. Enwere m ike ịgwa gị na ọ dị ka Chineke hụrụ ọkụ n'anya? Otu ọ dị, akwụkwọ nsọ si na Chineke anyị bụ ọkụ na-ere ere. Hibru 12:29. Ọ bịakwutere Mozis site n'ọhịa na-agba ọkụ, ọ bụghị na mmiri dọrọ adọrọ jụrụ oyi. O sokwara ndị Izrel site na ogidi ọkụ n'abalị. A na-achụ àjà site na ịgba ya ọkụ. N'ụbọchị Pentikọst, mmụọ nsọ dakwasịrị ha dịka ire ọkụ nọrọ n'elu isi ndị mmadụ. Jeremaya si na okwu ya dị ka ọkụ nke etinye n'ime ọkpụkpụ m. Ndị Tesalonia nke 2, a ga-ekpupe ya site n'eluigwe n'ọkụ nke na-ere ere. Na mkpughe, e kwuru na o nwere anya ọkụ. Ma nke a masịrị m. Abụ m 97:3. Ọkụ na-ebutere ya ụzọ, na-agba ndị iro ya niile. Ya mere, nke a bụ ihe m na-ekwu. Ọ bụrụ na anyị nwere ọkụ, anyị na ekwensu agaghị na-enwecha nsogbu. Bịanụ, nke a dị mma. Ọ bụrụ na anyị nwetụkwuru ọkụ, anyị na onye iro agaghị na-enwe nsogbu. Ama m na ụfọdụ n'ime unu na-echesị, episkipi, olee mgbe ozi a ga-akwụsịkwanụ ma bel? Enwere m nsogbu, echere m unu ga-enyere m aka na ya. Ma ịma, otu n'ime akụkọ ndị na-amasị m n'ime akwụkwọ nsọ, ọ na-amasị m ịkọ ya mana ọ na-eweta obere iwe, mana aga m akọ ya ọzọ. Na Jọn 5, nwoke na-adịghị aga ije edewere n'akụkụ mmiri ruo afọ 38. Afọ 38 ka o doruru ebe ahụ na-eche ka mmụọ ozi bịa fete, bịa tinye mkpụrụ aka ya na mmiri ahụ, gbagharịa ya otu ugboro n'afọ. Naanị otu ugboro n'afọ, onye bụ ụzọ banye na mmiri ahụ enweta ihe ịrịba ama ya. Ma Jizọs abịa fete hụ nwoke ahụ, ya wee sị ya, gbalịa ime aṅa ya ka ọ ghọta. Ma akwụkwọ nsọ Amplify asị, ruo ole mgbe ka ị nọ n'ọnọdụ a? O nwere ike, aga m agwa gị otu ihe ahụ n'ụbọchị taa. Ruo ole mgbe ka ị nọrọ na n'otu ọnọdụ gị? Ruo ole mgbe ka e dewere gị n'otu ebe? Ruo ole mgbe ka ị ruru uju nye ihe ị tụfuru nke ị na-agaghị enweta ọzọ? Ma nke ahụ apụtaghị na o nweghị ihe dị ọhụụ. Ruo ole mgbe ka ị ga-eru uju maka ihe ndị nne na nna gị na-enyeghị gị? Akwụkwọ nke ị na-agụghị, ohere nke ị na-enwetaghị.
ruo ole mgbe ka ị ga-enwe anya ụfụ? Ndị niile ndị nwere ihe ị chọrọ, o nwere ike ị nweghị ya n'ihi na ị chọghị ime ihe ha mere wee nweta ya. Ana m agbalị ịdị mma. Ruo ole mgbe ka ị nọrọ na n'ọnọdụ ahụ? Afọ 38. Ma nke a bụ ihe o kwuru, nwa okorobịa. Ị ga-agụ ya na Jọn isi 5:1 ruo na 8. Ọ sị, ọ dị mma. Mgbe ọbụla m na-agbalị ka m banye na mmiri a, mmadụ ebu m ụzọ banye. Ma enweghị m onye ọbụla, nke a masịrị m, enweghị m onye ọbụla na-etinye m na mmiri ahụ. Ị ghọtara nke a? Ị ma ihe Jizọs gwara ya? Ma o nwere akara iti mkpu nke etinyere n'azụ ya n'akwụkwọ nsọ Amplify. Ama m na nke ahụ pụtara na ebuliri ya elu. Jizọs asị ya, bilie. Ma mgbe ụfọdụ nke a bụ ndụmọdụ dị mma nke mmadụ ga-enye gị n'etiti mgbe ị nọ na-eru uju onwe gị abalị 9. O Chineke, ị ga-enyere m aka, ị ga-enyere m aka. Ma okwu Chineke abịakwute ya sị, bulie. Amen. Ma n'ezie, mgbe anyị na-ekwu banyere imesi ihe ike na ịnwe ịnụ ọkụ n'obi, anyị anaghị ekwu maka mkpali nkịtị. Ime ihe naanị na mkpali nwere ike itinye gị na nsogbu buru ibu. O nwere ihe eji ehicha ihe edere n'ahụ ya sị, onye bụ ụzọ kọọ aka n'ụlọ nke mbụ nọ n'ụzọ. Ma nwa agbọghọbịa abịa zaa n'ụzọ, ezigbo ogologo nwa agbọghọbịa, ma tupu ya ekwu okwu ọbụla, n'ike onye na-ere ihe agụpere ụzọ bata, mepee nnukwu akpa ojii ukwu, wee wụsa nshi nnama niile n'ala ebe ahụ. Nwaanyị, ọ bụrụ na m ehichaghị nke a, jiri ihe a dị mma dị ike wee hichaa ya, aga m eri ya. Nwa agbọghọ ahụ sị, ị ga-achọ mmanụ sitiu ri mma ka ị were rie ya? Ma nwoke ahụ na-ere ihe asị ya, gịnị mere nwaanyị? Ya sị ya, n'ihi na enweghị ọkụ eletrik n'ụlọ a. Mo. Ya mere, lee, mgbe ụfọdụ ọ bụ mkpali nwere ike itinye gị na nsogbu. Nke a bụ ihe m ji agwa ndị mmadụ mgbe ụfọdụ, si kwee ka mkpali kwụsị gị wee kpebie. Nke a bụ ndụmọdụ m ga-adụ onwe m mgbe ọbụla. Mgbe ụfọdụ ọwụ mgbe niile, mgbe ụfọdụ. Mana ana m agwa gị, enwerubeghị m izu abụọ dịcha nsọ n'ime ndụ m kamgbe izu abụọ. Mana Chineke ka dịkwa mma. Ekele dịrị Chineke n'ihi ebere ya. Ugbu a, Kọlọs 3:23-24, anyị ga-amụta ọtụtụ ihe ebe a. Mgbe bulie gawa gị buliri gawa, ị kwesịrị ibuli ma nwetaghachi ya. Nke a abụghị ozi gbaragharị taa. Ana m asị gị, kpalie onwe gị n'ime mmụọ nsọ. Echezina mgbe mmadụ ga-abịa mere gị ya. Wulite onwe gị, kpalie onwe gị. Ihe ọbụla nwere ike ịbụ ọrụ gị. Ihe ọbụla nwere ike ịbụ ọrụ gị. Ọ bụrụ na ị nọ n'ọnọdụ nke ihicha ebe mposi, ihe ọbụla nke bụ ọrụ gị, na-arụ ya site n'obi gị niile, ọ bụghị n'isi ike. Gbalịa hụ na ị gaghị. Ịma Pọl sị, akpara m onwe m aka, mana ndị oyiri Kraịst ụfọdụ na-eche na ọ sị, eji m ahụ m rụọ ọrụ na ya, rụsie ya ike site n'obi m, dịka ihe nke e mere na Chineke, ọ bụghị mmadụ. Otu n'ime ihe ndị na-akpali m bụ n'ihi na ana m edobe n'ihu m mgbe niile na ana m eme ihe m na-eme nye Chineke. Nke a bụ ọkpụkpọ oku nke dị na ndụ m. Mana achọrọ m iguzo n'ụbọchị ikpeazụ ahụ, mana ị lụrụ nke ọma, ezi onye ọrụ nke kwesịrị ntụkwasị obi. Achọrọ m ka m kwuo ụbọchị ahụ sị, arụchara m ọrụ niile nke ị nyere m ịrụ. Achọrọ m ịbụ onye rụzuru ọrụ ya na ndụ.
ọ bụghị dịka onye bidoro dịka ọkụ ya bịa pụzie n'ụzọ ghọzie ibubere ntụ. Ka m jụọ unu, mmadụ ole nwere ebe ọkụ? Ebe ọkụ na-aka mma mgbe o jupụtara n'ọkpụrụkpụ ọkụ. O nweghị ihe na-atọ ụtọ na ibubere ntụ jụrụ oyi. Ihe ọ bụla ị na-eme, na-arụsi ya ike site n'obi gị. Ka anyị lee anya n'amaokwu nke 24. Na-ama n'odido anya niile na ọ bụ site n'aka Chineke, ọ bụghị n'aka mmadụ ka ị ga-enweta ihe nnweta nke bụ ezi ụgwọ ọlụ gị. Onye nke ị na-agara ozi bụ onye nwe anyị Kraịst, onye mgbapụta anyị. Nke a bụ otu n'ime ebe ndị m chere anyị na-abanye na nsogbu. Anyị anaghị ahụ ihe ndị a. Mgbe ọbụla anyị hụrụ ya, anyị ga-enweta ya. Mgbe m na-aga ọrụ, m rụsie ọrụ ike wee nweta ụdị nlebara anya nke onye isi m, ma enwetaghị m ya. Ugbu a mmụọ m ada mba, ọnụnọ ọkụ n'obi m apụọ, mana ọ bụ n'ihi na ihe m ji eme ya ezighị ezi. Ihe ọ bụla nke anyị na-eme na ndụ a, anyị kwesịrị imere ya Chineke. Ọ bụrụ na ị na-azụ ụmụ, zụọrọ ya Chineke. Ọ bụrụ na ị nọ n'ọlụlụ di na nwunye nke siri ike, gị chọọ ịnọgide ebe ahụ na-emere ya Chineke. Gị si Chineke, ana m emere gị nke a. Ka m gwa gị otu ihe, anyị ga-akwụsị ị na-eme ihe ka ndị mmadụ na-ahụta anyị. Anyị ga-akwụsị ị na-eme ihe ka anyị nata ụgwọ ọlụ n'ụwa. Anyị ga-abanye n'ebe nke ime ihe ịnata ụgwọ ọlụ nke Chineke na-akwadoro anyị. Mana anyị agaghị enweta ya ruo mgbe anyị biwere ndụ anyị nye ya, ọ bụghị ibiri ndị mmadụ ndụ. Amen. Ihe niile ị na-eme, ma mgbe ị na-eyi akwa n'ụtụtụ, gị si Chineke, achọrọ m ịnọchite anya gị nke ọma n'ụbọchị taa. Mụta otu esi aga n'iru gị na Chineke na-akparị ụka. Nke a bụ ihe mmekọrịta chiri anya pụtara. Ihe niile banyere gị na-agbasa Chineke. O nweghị ihe ọ bụla nke ị na-apụghị ịgwa ya. Ọ chọrọ ịnụ ihe niile nke ị na-eche. Ị nwere ike inwe ụdị mmekọrịta gị na ya. Kwụsị ị na-ele ndị mmadụ anya inye gị ihe naanị Chineke pụrụ inye gị. Anyị kwụsịtụrụ nke a n'abalị gara aga. Elezila mmadụ ọbụla anya ime gị ka ị nwee obi ụtọ, ma ọ bụ ị na-ele mmadụ anya ka o mee gị ka ị na-enwe ọṅụ n'ime onwe gị. Naanị Chineke pụrụ ime nke ahụ. Mara onye ị bụ n'ime Kraịst. Mgbe ahụ ị ga-eguzogidenwu ọjụjụ niile nke ụwa a na-ajụ gị. Ị nụrụ ihe m na-ekwu? Mgbe ị mara onye ị bụ n'ime Kraịst, ị ga-emeri nnyocha na ajọ ihere nke na-akụ gị ngwọrọ. N'ihi na ozugbo ị matara onye ị bụ n'ime Kraịst, ị gaghị na-elechado anya na ihe ndị ọzọ na-eche banyere gị. Leba anya n'ọnọdụ gị n'eluigwe karịa ọnọdụ gị nke ị nọ n'ụwa. Achọrọ m ka a mara m nke ọma ebe ahụ. Ma ihe ọzọ m na-achọ ịgwa gị na-agaghachi azụ na ihe nke anyị hụrụ na ebe David na ebe o kwuru, gịnị ka iji eruda n'ala mkpụrụ obi m, tụkwasị olileanya gị n'ebe Chineke nọ. Na-ele Chineke anya ime ihe. Nke a bụ ihe m nọ na-ekwu okwu ya ọtụtụ mgbe kamgbe ọnwa abụọ. Malite ile anya ihe dị ebube ime site na nzube. Akwụkwọ nsọ sị ka anyị nwee olileanya n'ebe Chineke nọ, ka anyị na-ele Chineke anya. Anyị na-abanye na nsogbu mgbe anyị na-elegide mmadụ anya. N'ezie, atụrụ m anya na ị ga-eme nke a, ma ọ bụ na elere m gị anya ime nke ọzọ. N'ezie, elere m gị anya ime karịa otu i mere. N'ezie, elere m gị anya ịgbanwe. Anyị kwesịrị itinye olileanya anyị n'ebe Chineke nọ. Na anyị kwesịrị ikpe ekpere karịa. Echere m na anyị emeela ọtụtụ ihe n'aka anyị. Anyị na-eche ruo mgbe anyị mechara ihe niile, anyị bịa kpee ekpere. Ka anyị bụrụ ndị na-ekpe ekpere ozugbo. Kpuchite ihe niile n'ime ekpere. Na-ekpe ekpere mgbe niile, ebe ọbụla, na-ekpuchite ihe niile na ekpere, ụdị ekpere ọbụla. N'ihi ka m gwa gị otu ihe, otu ahịrị ntakwu ekpere nye Chineke nwere ike inweta ihe karịrị n'obere oge. Anyị nwere ike inweta karịa ihe anyị gbarala mbọ ya na ndụ anyị niile. Chineke na-aza ekpere. Ọ na-aza ọtụtụ mgbe. Ọ na-aza ekpere, awa ya anaghị ahụ ya. Abụ m isi 27 amaokwu nke 13 ruo 14. Ahụrụ m nke a n'anya, ana m ekwukwe mgbe ọbụla. Olileanya juru na ya. Ka anyị lee ha anya. Abụ ọma 27 amaokwu nke 13 ruo 14. Olee otu gịnị ọ gaara adịrị m? Enwere m ike ịhụ ya dịka gịnị? Olee otu
ka ọ gara adịrị m. Ọ bụ na ekweteghị m na aga m ahụ ịdị mma Chineke n'ala ndị dị ndụ? Onye ọbụla kwuo ihe dị mma ga-eme n'ime ndụ m. Ihe ọma ga-emere m, ma ihe ọma ga-esikwe n'aka m were bịa. Ọ bụghị naanị imere m, ọ bụ imere m na isikwa n'aka m bịa. Ekwuru m n'ụtụtụ a sị na ana m ele anya ozi ọma taa. Ana m ele anya ịgafe ebe ahụ ma nwee nzukọ dị mma. Ana m eche ihu ruo mgbe m bịaruru ebe a mara otu ihe ga-adị. Ka a pụtara n'ụzọ ziri ezi anyị ga-achọ ịnọ ka anyị hụ ihe ọ ga-apụta. Ma ịma ile anya ihe na-enweghị ihe ọ bụ anwe ihe ọ na-ewetara gị. Ọ ka mma na m na-ele anya ihe karịrị akarị nweta ọkara ya karịa na m na-ele anya obere ihe na-enweghị nke m nwetara. Gịnị ka ị na-ele anya ya? Ị nwere nchekwube dị ike n'ime ndụ gị? Akụziri m nke a n'oge ekpere anyị n'ụlọ ọrụ. M wee nweta ozi n'ụbọchị echi ya na otu nwaanyị sị, nwanna nke a na-arụpụta ọrụ. O nwere otu nwa nwoke nke na-enye ya nsogbu mgbe niile, nwa ka na-eto eto. Ha abụọ na-enwekarị nsogbu. Ya sị o ruola na ama anaghị achọzide ịlụ ụlọ. Ya sị mgbe ọ nọ na-anya ụgbọala ya na-ala n'abalị ahụ, obi na-ada ya mba, ya ekpebie itinye ozi ọma ahụ n'ọrụ. Ya wee laruo sị, ana m ele anya nwa m nwoke ka ọ kpaa ezi agwa n'abalị a. Ana m ele anya ihe ndị dị mma. Ya wee banye n'ụlọ n'abalị ahụ nọtụ ebe ahụ nwa mgbe. Nwa ya nwoke wee bịa sị ya, mama, achọrọ m ka ị mara na ahụrụ m gị n'anya. Ugbu a enweghị m ike ịgwa gị n'eziokwu na ị ga-enweta ọsịsa ozugbo ahụ ị mere ya, mana ị nwere ike inyere onwe gị aka ma ọ bụrụ na ị na-ele anya ihe na-adịghị mma. Ma ị gaghị enyere onwe gị aka ọ bụrụ na enweghị ihe ị na-ele anya ya. Mana ị nwere ike inyere onwe gị aka. Ọ bụrụ na e nwere ohere ọbụla iji nyere onwe anyị aka, gịnị mere anyị agaghị eme ya? Ị nwere ike inyere onwe gị aka ụbọchị niile. Nke a abụghị ihe a na-eme otu mgbe n'ihi na ị nọ n'ọgbakọ mgbe m na-akụzi ya. Nke a bụ ihe ị ga na-eme kwa ụbọchị. Na-eme ya dịka agwa gị isi ụtụtụ ọbụla. Ana m atụ anya ihe dị mma ime na ndụ m taa. Ana m atụ anya ihe ndị dị mma nye ụmụ m. Ana m atụ anya ihe ndị dị mma nye ndị enyi m, nye di m. Ana m atụ anya na ihe dị mma ga-esi n'aka m apụta. Ana m atụ anya ozi dị mma. Mana ma aka m nwekwere ndị nọ ọdụ na-eme ha. Ịma ma o nweghị ihe ọzọ. Lee, anyị kwesịrị ị na-enwe obi ụtọ. Anyị kwesịrị ị na-enwe mkpali. Ndị ụfọdụ nwere ike isi, nke a mara m ahụ n'ụlọ nzukọ, nke a mara gị ahụ. Obere mkpatụ agaghị achụpụ Chineke. O nweghị ihe dị njọ n'ịnọ jụụ, mana anyị kwesịrị inwe mkpali. N'ezie, ọ dị m ka sị m mewe otu ahụ. Ị naghị aghọta ozi ọma niile. Mgbe a ka m gwa gị otu ihe, ọ bụrụ na o nweghị ihe ị chetara m kwuru taa, cheta nke a. Mmetụta gị na-eso mkpebi gị. Ị nụrụ ihe m na-ekwu? Mmetụta gị na-eso mkpebi gị. Ị naghị ahụ otu ihe si emetụta gị ma na-enwe mkpebi. Ị na-ekpebi n'ihi na ọ bụ gị nwe mmetụta gị. Ị na-ekpebi ihe ị ga-eme, ma mmetụta gị nwere ike soro ma ọ bụ na o soghị. Mana aga m eme ya ma ọ na-emetụta m ime ya ma ọ naghị. Ọ dị mma, amaghị m ma otu ihe m na-ekwu si dị mkpa n'ụdị ọnya nke ọtụtụ mmadụ mara n'ime ya. N'ezie, ọ dị m ka sị na m na-enwe obi ụtọ dị ka gị. Agwara m unu n'ụtụtụ a mgbe m tetara, eji m akụkụ na-aga ije ruo nkeji 5. Mana ọ bụrụ na ị chọrọ ịma nke bụ eziokwu, enwere m akwara na-adọ m adọ mgbe m na-azọpụ ụkwụ mgbe m na-arịgote ebe a, ọ na-egbu mgbu. N'ezie, abịaghị m sị ka m nọrọ n'ụlọ, nke a abụghị nhọrọ.
ma ọ bụ nọrọ ọdụ ụbọchị a niile na-eme agawala m ụkwụ gị chọọ gị soro m ma ọ bụ gị nọrọ n'ụlọ agawala m. Ee, ịmanụ nke a abụghị ụdị mmadụ mbụ, ma m onwe m kwa ọ bụghịkwa ụdị mmadụ mbụ. Ịma, ebiri m ndụ na ebere nke onwe n'obi ịda mba. Ana m anọkarị n'otu ụdị olulu. O nwere onye nọ ebe a nụrụ maka ịnyịnya adanyere n'olulu? O nwere onye nụrụ maka ịnyịnya adanyere n'olulu? Ọ dị m, e nwere ọtụtụ ihe a ga-ekwu ọzọ. N'ezie, achọrọ m ka m kọọ ya. Ịnyịnya onye ọrụ ubi danyere n'olulu. Onye ọrụ ubi eleba anya ebe ahụ si na o siri ike ịkpọpụta ya ebe ahụ. O meela agadi. Eche m aga m ahapụ ya n'ime ebe ahụ. Ya kpọọ ndị mmadụ ka ha nyere ya aka lie ịnyịnya ahụ. Ha bido ikpogide ịnyịnya ahụ aja. Onye ọbụla na-ekwosa ịnyịnya ahụ ihe. Ị dịla ka ịnyịnya ahụ, onye ọbụla ọ na-ekwosa gị ihe. Atụmatụ ha, dịka atụmatụ ekwensu, bụ ili ịnyịnya ahụ. Ịnyịnya ahụ akwụrụ baa akwa n'obi ntiwa na mbido, otu ọbụla o ji ebe. Adị m ka anaghị m eme ka ezigbo ịnyịnya taa. N'ezie, o tiri mkpu ọjọọ, ma mgbe o titiri mkpu wee hụ na nke a anaghị enyere ya aka. Bịanụ, nke a bụ ozi. Onye ọbụla na-awụsa m aja. Nke ahụ agaghị akwụsị ha. Ya bịa nwee atụmatụ ọzọ. Ha ekwoghị ya aja n'ahụ, ya akụchapụ ya. Ya wee guzoro n'elu ya. Ha kwụsịghị ya aja n'elu ahụ, ya akụchapụ ya, guzorokwa n'elu ya. Ha wụsakwa ya ọzọ, ya awụchapụ ya, guzorokwa n'elu ya. Otu a ka o si mezie si n'olulu ahụ pụta. Ọ dị mma, gị si nwanne, bulie m gaba, ebuliele gaba. Kedu maka ibulie nwetaghachi ya? Gị si ngwanụ, gịnị ka m nwere ike ile anya ya? Ọ bụrụ na gị na ndị chọrọ ka ha gbanwee nọ na mmekọrịta, na-atụ anya na ọ ga-eme. Ihe kachasị emebi ihe kachasị njọ nke ị ga-eme na mmekọrịta bụ ile mmadụ anya ma chee o nweghị mgbe ị ga-agbanwe. Enwetere m gị ọkwa ya. Na-atụ anya ọtụtụ ohere, na-atụ anya mmepe ụzọ, na-atụ anya iru ọma, na-atụ anya mbuli elu, na-atụ anya ịnụ olu Chineke, na-atụ anya ka mmụọ nsọ na-edu gị. Ị tụfuola ịnụ ọkụ n'obi gị na obi ụtọ gị, mana otu ụzọ nke ị ga-esi ewuli ya bụ site n'iji inye ekele akpọrọ ihe. Ka anyị na-eme ihe ọbụla nke anyị na-eme wee nye ya, ma na-atụ anya ihe ndị dị ukwuu ime na ndụ anyị. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.